Life and direct. That's at least one, Otta. Life and direct. That's at least one, Otta. That's at least one, Otta. Life and direct. When you got you see that let me follow see. You see that let me follow see. You see that let me follow see. I want me mom. You see that let me follow see. Oh man, I need ordinary ndala kwa aja na kwa da chara ka enu digara anya mobu ebe a na-ele ebun dị alụsị menwuru ihe I swear ndị ebugo almost ewu 108 hey maka chukwu dị alụsị menwuru ife ọgụ kọp ya ọkwa anụ egbufo ihe akwụkwọ anụ egbufọrọ egbufọ ọkwa Thanksgiving ndị mmadụ wee bịa ọkwa ihe akwụkwọ ihe egbufọrọ egbufọ ya akwụkwọ ihe egbufọrọ egbufọ ọ bụ egwu ụmụaka dị alụsị menwuru ya dachara udo emecha mgbalị gị dị membi ya bụ obere ife dị alụsị ya o menwuru ife na-emere ụmụ anụ bịa narị blessing nke gị nke gị mmadụ wetasịrị onwere nne o ji ego ọhụụ na alụsị ji ego ọhụụ mmadụ wetasịrị niile ma ọ bụ ebe a na-ere efe ma ọ bụ dị ha ọma nọ na-eme they play the show one gara nwe ihe ọ na-eme ada achara o nwe ihe ọ na-eme ọ gara nwe ihe ọ na-eme ara na-azụ nwa ọgbọgwụ nwa ogbenye